Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe ọnwụ Ajaeze na ndị otu ya chọrọ nze ka wee ruo na be Ọzọ Uruagwụ. Ha hụrụ ebe ozu ọnwụ ha tọgbọ. Ha hụkwara ndị mmadụ gbara ya okirikiri na-ekiri ya. Onye kirichaa pụta, o soro ibe ya nwebe aṅụrị. Ha were nwayọọ lee ya anya ebe ahụ ọ tọgbọ, kwee n'isi n'ihi na ọ chọghị ihe ukwu ahụla agba eyi. Ha gbachi nkịtị mee anya ka ha ahụghị ya, wee chọrọgodi nze ka ha jiri maka ya were bịawa n'obi Ọzọ Uruagwụ gawa. Mmadụ anaghị anọ n'ụlọ mara ihe gbara n'ahịa. Ọ bụghị otu ha siri che na ije ha ga-adị ka o siri dịrị ha. Ka ha batara na mbara ezi Ọzọ Uruagwụ na-akpagharị, Okeke ma ọ bụ Okafọ atụpụrụghị ha ọnụ, ma ya fọdụzie ibitu ha aka n'ahụ. Ha hụrụ Ọzọ Uruagwụ ka ọ nọ n'oche ya. Ndị mmadụ gbaa ya okirikiri na-ekele ya, na-etu ya aha otu o siri nọrọ be ya n'ogbu ekwensu bịara ịnwa ya. Ịbata obodo a na-ebe ntị. Naanị ihe ị ga-eme bụ iberekwu ntị gị tụnye. Ọnwụ Ajaeze na ndị otu ya gawa ozugbo ka ha soro kwuo ndị dagburu kelee Ọzọ Uruagwụ. Oge ha ruru ebe ahụ ọ nọ, ha chọpụtara na uzere enyela ntụhiaka. Ha hụrụ Maazị Nzeka ebe ọ dụnyere aka n'agba, nọrọ n'akụkụ Ọzọ Uruagwụ na-ele naanị n'anya. Maka nwata hụ ihe karịrị ya, ọnụ atachie ya. Igbo kwuru okwu sị na uche na-abụ ekweghị onye ọ rịara ihe o nwere. Ọ dịghị onye maara na ọ bụ ọnwụ Ajaeze na ndị otu ya ka Nzeka kpọkwu n'oche wee na-eche ma ha nọzikwa ndụ ka ha nwụrụ anwụ, ka ọ bụ ụdịrị ọnwụ ọ gara ịnwụ ụnyaahụ n'aka ọnwụ ha ka ọ na-eche maka ya. Ozugbo ọ hụrụ ọnwụ Ajaeze ha, o si n'oche ọ nọ malite makụọ ha n'otu n'otu, na-ekele ha, na-ekelekwa chi ha otu mmiri ahụ eru esoghị wee ma ha. Ọzọ Uruagwụ nabatakwara ha nke ọma, mana ohere ha na ya ịkparịta nkata otu ha siri wee nọrọ mbụ adịghịzi. Gbanịa na-esonyere m ka ịchọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere.